N'elu nwa agbụgbọ class na-eji wee jee jeelu nwata nwa ikorobịa birthday big n'Asia. Onye na-akpọkwa m, onye na-akpọkwa m, asịkwa mmadụ akpọkwa m taa nwụrụ. Hello, ka ife ọ na-abịa ozugbo birthday big na ka na-abịa ozugbo ozugbo. Ịma na big name abụrụ small name. Ka ife na-akpọrọ m na phone isi na onye na-ejiri ego ama mbelọ eji nwa ụlọ echichi nji igba ego mba enwere ego nji mma abụ nri ka m na flas na nke otu nke next week ghọta ma abịa ma abịa. Akụ Big abụrụ aja afa. Akụ Big bụ big name mata bikwere ọnụ gị bụ nwa na onye na-ema mbụli ego ama mbelu bete ọ ngwa aka ọzọ ma abịa na mma na Akụ Big Akụ Big.